Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe anyị kwuru na ihe wutere Nkechi bụ na di ya bụ Okeke bụ ụgbọala gburu ya n'ụzọ, tinyekwara na ha abụọ enwetụbeghị nsogbu otu ụbọchị tupu o wee laa mmụọ. Nkechi kpebiri n'obi ya sị na Chinwe rachasịa ụdara ọ zọtara n'ụkwụ, mgbe ụdara ọzọ ga-agụ ya, ka ya gwa ya ihe ọkụ ji ntị oke eme. Chinwe nọ n'ụlọ na-eche ihe ya na ụwa ga-eme, tinyekwara na ya na Nkechi abụrụla egbe na ọkụkọ. Ka Chinwe na-Ejike nọ n'ụla abalị, Chinwe gwara Ejike na ihe gbasara ọnwụ Ikechukwu dị n'aka Nonso. Ọ gakwara n'ihu kọrọ ya na ọ bụ ụtụ ka Nonso ji Ikechukwu tụ n'ajọ otu ọ nọ. Ọ gara n'ihu kọrọ ya na Nonso na-agba ha mgba okpuru. Ka Chinwe hụrụ na Ejike anaghị ege ya ntị, o kwuru sị na ọ bụ amaghị ihe nwa ọkụkọ mere o ji gbakwugo egbe ka o chebe ya. Ka Chinwe ka na-aga n'ihu, Ejike gbara iwe pụọrọ ya n'ụlọ ahụ n'ihi na ọ chọpụtara na Chinwe ejighị anya ahụ Nonso, tinyere na adịghị abụọ awe ara. Ka ọ gachara izu atọ, nwanne Chinwe a na-akpọ Ifeanyị bịara na nke ha izu ike n'ihi na emechiela akwụkwọ. Chinwe nwere nnukwu aṅụrị mgbe ọ hụrụ Ifeanyị. Ka ụbọchị ole na ole gara, Chinwe na Ifeanyị malitere nwebe nsogbu maka na ọkwọ ụgbọala abụọ anaghị anọ n'otu. Ifeanyị mechara laa obodo ha n'ihi na Chinwe abụghị onye ya na mmadụ nwere ike ibi n'ụlọ. Nsogbu ya na Ejike na-enwekwa mgbe ụfọdụ na-ewute Ifeanyị. Ka Ifeanyị chọrọ ịlaghachi n'ụlọ akwụkwọ, Ejike nyere ya ego dị 5,000 wee gwa ya na ya ga-ezitere ya ego mgbe ọ tụghị anya ya. Ejike na-eche echiche n'ihi na Ikechukwu bụ otu nwa nwoke ọ mụtara anwụọla. Gbanịa ka anyị chọpụta. Ndeewo.